otu narị afọ ha. Agba nke egbeburu ọla nke ya bụ mmemme ncheta otu narị afọ nke kwuru na ọ ga-adị taa bụ Satọde abalị 9 ọnwa Septemba bụ nke isiokwu ya bụ Centenary na-enweghị oke, ma bụ nke a ga-anọ n'ime wepụta ka ya bụ ụka si wee jedebe njem ya kemgbe eguzobere ya n'afọ 1925 site n'aka Moses Orimolade na Ijeozie. Onye nta akụkọ anyị Amaka Ọnwụzulike wetara anyị akụkọ a n'uju ka anyị sonyere. Mgbe ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka onye bụ onye isi province ndị ya bụ Cherubim bụrụkwa onye na-achịkọta maka Centenary Celebration ahụ a na-eme na Anambra State bụ Senior Special Apostle David Ọnụọha kọwara na ha ga-aga n'iru na-akwalite ịhụnanya nke bụ ntọala eji efe Chineke. N'otu aka ahụ ka onye isi oche Christian Association of Nigeria nke ngalaba Anambra State bụ Venerable Joseph Nweke mgbe ọ na-adọnyere ndị Cherubim a ukwu ka ọ kpọrọ oku si ha ka ha ghara ịla mmiri n'ikwusa oziọma n'okwu ha dị iche iche ka Special Senior Apostle Chidi Anago ya na Senior Mother Gloria Nwogbo na ogbo ya bụ Senior Apostle Lawrence Nnagbo onye bụkwazi onye isi oche ndị OIC Block na Christian Association of Nigeria na ngalaba Anambra sịrị na o nwere erere a na-erite n'ito Chineke karịchasịa na ya bụ ụka Eternal Order of Cherubim and Seraphim. Abụ m Amaka Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.